afọ kita all the same ways we call that case we call nka abatara ime factory bịa kurie mba the same ways they call that case we call akụrụ the factory no ọrụ nke mmadụ dị ihe ọrụ nke nwa mere ihe akwa gwazie m ihe bloggers ji na-ebuzi that very word no nke ahụ bụzi ka ọrụ na enu mmadụ dị ihe akụpụ ha akụpụ ọrụ nke mmadụ dị ihe akụpụ ha akụpụ ọrụ sarị nke ojukwu dị ihe akụrụ ha ihube ojukwu etu iri asụ wee saa mbara ọtọghị ụnụ ụtọ n'anya etu akụrụ iri asụ saa mbara ọ na ọma ha mma gbado onwe na eziokwu akụrụ the main building no a mere nkụpere bloggers na-emezi ọrụzi gasị na Soludo is not working biko na ebe akụrụ ihe a bụkwa fence this side Iro Okija Ozobolo ekwusigo to Ọka ọ bụrụ side ememe factory no outlet shop ebe a na-ere machine ebe na internet ọ na-ekwu ọ dị ka akụrịrị factory ebe a na-arụ ebe a na-produce moto ihe akwa ebe a na-ere machine along the road office Innoson nke dị na along the road ebe a na-ere machine ọ bụrụ ebe a na-ere moto ụzọ akịta bụ ụzọ agha gara Ọkịja gaa Ozobolo gaa ihe mbọsị na-afọ wee gaba ihe ala road by Ọkịja Ozobolo ihe mbọsị Nnewi road karata mkpọ Nnewi ifere akịta gote aka ndị aka ebe a na-arụ ya ihe nji eme vidiyo akịta bụ maka gịnị maka ndị na-aba mba na akụrịrị ụlọ ha na ụlọ nke akịta akụrịkwara ya every countries of the world. If you want development to come in, there will be a lot of demolition. Abure demolish uno onye ọgaranya riba arịrị baba mba mana mgbe a na-akụri ụlọ onye ogbenye onye ọgaranya na-achị ọchị achị ime development nwere onye ahara ọ bụ na agbakịrị ụlọ gị nye gị notification and ọ bụrụ iwepụ ha oru mgbe ahụ akụrie you don't have to come and be looking for bloggers ya na-emere gị wepụ arịrị nekwe ebe a ọ bụrụ akụtuo fence gị because nothing with the development na-aba mba na ebe a lot of houses ndị nke akụtụkwara ụlọ nke agba onye na-aba mba because gịnị ha chọrọ development ọ bụrụ akụrụzie obere ụlọ gị maybe your fence ị na-aba mba na akụrie n'ụlọ gị because na ebe ọgaranya ebe egotara for thickness na for thickness the buyer ebe workers are working at least nke a gwara part of employment ndị dị ike ọrụ iru a dịgidere ife jikọta ebidoro taa ịbadị ụzọ ọbụla a na-agba bridge na mmiri Oras that Oras river a na ọrụ ebe a efirizi ha dị bridge gide ozugbo ata ihe straight. I want to show you this place. If you this person building now buru camera ga inside if you got a fence and kuri the man did not talk the man did not do what? Did not talk because he have a hotel there for something Valley Hotel. About the fence here, I couldn't put a defense. Now I got that. The man did not talk. Nobody is very well at that. What I could go able to do a lies. Call the double land. And try as I found over the book on the way to her. I was out to see because he will go in with a factory, one company. I could be also fence begging. Can development to a guy, a bamba, Abbas number. Development guy with the Soludo is working. And he will continue to work. And our friend now, he have a plaza money the IFA. Or development to better. Mother be there with a first note, and I talk as a WhatsApp group in there. Soludo to every person, Soludo to everyone, Soludo to everyone. SCA to SCA, QSA, I thought first note now the whole WhatsApp, Soludo to everyone goes to. I had to development over and I'm people number. Mother Chiba Secretary go, now we have an hour. I complain about it doesn't want to do anything. It doesn't want to do anything. On a video 3 years, 4 years, when you want to share, I got out there. When I get out of chocolate, with that development, with the Unabamba, and I could design fence. My notification. There's no way government gets now rural without notifying you. And by the way, you want to defense as well. Even one problem within the Bible, I be with a fence now as well. It happened, and mostly all the rapper than they it put like this. All the carrot too much than never south, never north. My Kusigo, Mother, 100 feet gap to the main road. You were a plaza, Ruperton on the main road, with a fence, way and as well. I want to bishop also the defa. I want to who gets here, could come by who flees on the bay. Never by all flees of the bishop of the Yakuri. Bishop Okuroku because getting auto development.
oruzie ka abaze aka na obere fence nke Innoson ndị blọga ndị mmadụ ju iro na-ahụ waya ji ya kụsuo ihe mere na nke gịnị mere na nke Innoson Ọchukwu aba akụtuzi fence ka wee rụọ main road ọrụ fence ndị mmadụ dizi ihe a ọrụ business ndị mmadụ dizi ihe a ka because na ndị a na nwoke ya ma ndị ha bụ ka ọ na ndị a na-eri nnu ọ na ha bụrụ human being ọga Soludo ihe ọ bụla ị ga-eme ka Anambra dị mma dịka Taiwan ahụ ikwere anyị na nkwa mee iro ga ihu be nna m inye m notification n'oge ọ bụla ma ewepụghị kọrọ edewe ruo ada ọrụ flis ọrụ mmadụ dị ihe a ka akọrọ akụ ihe kụtue because gịnị ọ gara n'ụzọ achọ ka eme double lane ka ụzọ ọrụ hụrụ ụka dị ihe a ọrụ St. Michael Catholic Church abakwa dị ihe a emeghe nkuli ndị ụka bara mba because gịnị ha chọrọ ka development gaa ọ bụrụzi obere na akụrụ fensị nke Innoson onye pụta obebe vidio gịnị mere na nke Innoson taa gịnị mere Innoson ọsịtịsị nke ọ bụ ama akụtụzie ga wee rụọ ọrụ for his own good arụ ọkụrụ tebe a kịta arụọ taị everywhere telapụta ebe ahụ jee ibe factory telodo moto buru je supply ya ọrụ for own good adịbala ka ndị Igbo si ebe sentiment and today ị na-arụ ihe n'ala Igbo make sure na ihe anyị na-arụ dị out of main road ọ bụrụ ichere ịgba fensị were fensị gị bere ọrụ main road bịa maka fensị ọrụ ka ndị ọkada apụtaziri load passenger bịa na center of the main road load be passenger ka i wee nweta passenger iweta customer ihe akụ be mmadụ dịgasị ihe a ka ọra ndị a dara n'elu akụtụrụ fensị factory na-abụrọkwa dị mem factory ka akụtụrụ fensị factory ka a wee rụọ ihe dị ọ bụrụkwa na akụtụrụ eme abandon akụtụkwara na-arụ ọrụ o so that ndị ọcha pụta ebe ahụ na every year ọkụ dị street light dị ka ndị mmadụ na-aba mba ma na obodo ya kwụdoro n'ụgwọ unu ji gbagbara Innoson n'ọgụ to my own understanding Innoson ada aba mba nọọ ndị ọgbajuru ewu ozu ndị chọrọ ka afọ ihu ha apụta ozugbo ebe ego ka Innoson nwee afọ ha ka wee biga ha moto ma onye gaghị ego ọga Soludo you are working ebe iwe ya na wee wee mbụ akụtụcha ihe na-akụtụ na-arụghị ya arụ udo mmiri wee bịa anyị emekwa vidio ụzọ wee saa mbara nke gara akpọ obisara mbara ife ya obisara mbara ife ya obisara mbara ife ya obisara mbara ife ya etu o si saa mbara na you know like am onye uru eghere oge arụchi ụzọ agata ati ya street light na uru eghere too ghere ka igwe agadi nwaanyị ifụrụ ka o si wee dọrọbim akụtụsi everywhere enwe enough dualization this is somebody's hotel dị ife ahụ akụrikwara ya okwughị okwu because ọ chọrọ development bebere Hills Hotel akụrikwara ya ekwughị okwu nna biko ebe iwe ya na-enwe mbụ akụtụcha ihe na-akụtụrụ kịta mana ọ bụ na arụghị ya arụ mmiri wee bịa ma ọ bụ Disemba eruo anyị etebeghị ekorota nwezi okwu ekwuo mbọ for now ọrụ ka na-aga work is going ọrụ na-aga ị na-afụ ya kịta ọrụ dị same way esi wee kụọ das ka esi wee kụ nke a batara n'ime factory bịa kụrụ ya mba the same way esi kụọ das ka esi wee kụọ akụrụ the factory no ọrụ nke mmadụ dị ihe a ọrụ nke nwa ogbenye bụ ihe akpa gọzie m ihe bloggers ji na-ebuzi that very word nọ nke ahụ bụzi ka ọrụ elu mmadụ dị ihe a akụpụghị akụpụ ọrụ nke mmadụ dị ihe a akụpụghị akụpụ ọrụ sarị nke Ojukwu dị ihe a akụrụghị ihu be Ojukwu etu ire asụ wee saa mbara ọ tọghị ụnụ ụtọ n'anya etu agụdị ire asụ saa mbara ọ na ọma ha mma gbado nwere eziokwu akụrụghị the main building nọ a mere nkụpere bloggers na-emezi ọrụzie gasị na Soludo is not working biko na ebe akụrụ ihe a bụkwa fence this side iro Ọkịja Ọzọgbolo ekwusigo to Ọka ọ bụrụ side ememe factory no outlet shop ebe a na-ere machine ebezi na internet ọ na-ekwu ọ dị ka akụrụri factory ebe a na-arụ ebe a na-eproduce moto ihe a bụ ebe a na-ere machine along the road office Innoson nke dị na along the road ebe a na-ere machine o ọ bụrụ ebe a na-ere moto ịma na times blọga eme ọ dị ka asị na Soludo dị wicked ọ dị ka asị na o jere factory ebe a na-arụ moto jekurie ife akịta bụ shọpụ ebe a na-ere machine dị along the road ihe akịta uro nkwọ Nnewi ka akụpụrụ Odekwo aka Innoson akụpụrụ nke Innoson Soludo bụ ekwensu Soludo akịta bụ idiot Soludo bụ nke a Soludo dị wicked gwa m ka Soludo si wee dị wicked n'ụzọ a na ụzọ ọdụ bụ etu a before ọ bụ ya ka ọrụ nke apamsịrị ihe a ọrụ be apamsịrị ihe a akụpụrụ shọpụ be apams nekwa bildin nke a ga-akụpụrịrị ya ka development ebe gịnị wee bata without that ebe a ga-adịcha mpat lụkatị ndị mmadụ na-arụ udo na ọrụcha arụpụta fensị na-akụ iro ọ gaza arụ ụlọ ebe a na-azụ ana ị ga-azọgide ana bịa na iro bịa rụọ fensị ebe ị na-azụ ana ị na-anọghị mgbe egoro
adịna na mgbe mere akwa ya mmadụ dodo blọgụ dopụtara be road akụpụtụzi ya iro asara mbara ọ na ịlagịrị ya kai igbe ewe mmata